ekene mu na te kenere ngene iyo ya n'obodo Suko n'ọbụla egwu Anambra steeti n'omenu abambisebe ya kedu n'ụmụ Imo steeti ndị ọma dị mma mụrụ na mma egwu emenu ngwa iyo sawa kenelu n'ụmụ Abia steeti bụ anyị ịgba kenelu ụmụ Abia steeti na-egwu emenu na ọgwụ egwu sawa Enugu steeti ndị ọma ụmụ Enugu na-egwu emenu n'ọgba egwu pụtanụ ka anyị zụọ ya azụọ obe Ifeanyi nwoke itoye m ụgwọ ka anyị tee ya ete girigiri sewe gide sewa gidi sewe gidi sawa girigiri sewe gidi sawa onye na-ama ya bụ na-ekwe n'isi ukwulogani omenani ole ndị Igbo Abia Anambra onye bụ na pụta n'ọgbọ ka anyị sodo onye bụ egwu egwu onye na-ama ya bụ na-ekwe n'isi egwu ugwu omenani ọbẹ ife kwuru ka a na-eme ogene ọbẹ egwu ngala anamani fi na-ekwu agbụgbọ mgbada ije nwayọ ndị Imo steeti ka anyị gaa nụ let's go anaghị mgbe iwu aha nwabiri sọ ọbụrụ ọma agwa bụ na awụdị elu ekwenye na obodo ekwere isi shekem ọ na-eshekikwa ebe arụbịa debịa ọkọ n'ala alụọla m nwayọ ihe nkịta ji esonye ọkụ ọ bụrụ na anyụrụ anyụ na ọ ga-agbanyere abụọ egwu bụ ndụ ọla obodo oluwo mgbe anyị ji eti egwu ụmụ Igbo oluwo mgbe egwu ji asala ọkụ ọsala ọkụ
ọsalọkụ alụ na nwa onye Igbo na-eti nwoke na nwaanyị pụta n'ọgbọ ka anyị gbaba egwu ma ndị nne ma ndị nna onye ọbụla na-apụta n'ọgbọ egwu ọsalọkụ egwu ọsalọkụ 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 aja o mere eme okolo na agbọghọbịa onye ọbụla pụta ka ịgbaba na-egwu onye na-amaghị agba ya na-ekpere isi ụwa bụ egwu na-amụ wee na-ewu iwere kwa transfọma onye dị ndụ gbaba egwu onye dị ndụ nwere ọdịnaya na-echi ga-adị mma na-echi ga-adị mma ego ọma ka anyị na-eti ego amala ka anyị na-eje ego amala na ọba egwu aja ọsalọkụ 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 nwoke na nwaanyị ndị ọbụla pụta nye na-amaghị agba ọ na-ekpe n'isi onye nwụọla na-agba egwu onye ogbi na-ekpe n'isi onye nwere aka gbagba egwu n'oge egwu ego ka ị na-eji ego mara eji ego ibe dị maka ndị na ya egwu ọsalọkụ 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 onye nwe
emegbu na mmadụ ibe gị maka ịmara ife chi ga-abụ onye imegburu emegbu nwere ike olu echi ọ bụrụ nye ga-enyere gị aka ife ọbụla ị na-eme na-echeta chi ewo nwanne m ị na-eme mma ị na-eme njọ ọrụ niile nwere ugbo ị na-eme mma ị na-eme njọ ị ga-anabụ ọrụ ya ọnọdụ ya gbanwee onye ma isi ga-abụ eze echi n'ọdị n'aka Chukwu ọrụ niile nwere ugbo ị na-eme mma ị na-eme njọ onye ma ife chi ga-abụ ife bụ na ị na-eme onye ọbụla pụta n'ọgbọ ebe onye nwere kwenye agba egwu ọbẹ onye agbara ọsọ onye agbara ka ibie na-agba ọ na-esi agịgọ ada nwunye ebe onye nwere nke n'oyibo anaghị ife ọbụla ị na-emere echimechi onye nwere nke n'oyibo anaghị ife ọbụla ị na-emere echimechi onye ji n'ụwa mọnụ onye ji n'ụwa n'isi onye mejọ na mmadụ ibe ya n'ụwa maka onwele onye mechi onye mife chi ga-apụ onye mife chi ga-apụ emegbu na mmadụ ibe gị maka na o nwere onye eme aka ekwutọ na mmadụ ibe gị maka ịmara ife chi ga-apụ onye ahụ fụrụ tata nwere ike ilechekwuru nye ga-enyere gị aka ọyịbụ onye mechi maka na echi ebuka